anyị abịakwala ọzọ. Aha m bụ Precious Ọkụchukwu Okafọ nke na-ewetara gị ndị ama n'oge Igbo Amaka. Abụ nwanne gị nwaanyị. Ọ dị mma otu aka anyị si eme ya na ndị ama nke izu ụka. Anyị nwere nnukwu onye ọbịa agadaga nwoke. Ọ nọkwa na mpaghara egwuregwu ọzọ. Ọ wụghị ndị na-eme ejije, ndị nke a bụ ndị na-agụ egwu, mana unu ga-amazi na Igbo mụrụ nwa ebe a ka anyị keletu ya. Obodo edelugo nuwo, we getting down nuwo, ụmụafọ Igbo biko bịanụ ka anyị nọrịa n'izu ụka. Mana ezigbo aha m bụ Okechukwu, adabụ m nwa afọ Abia steeti. Mana m ga-ahapụ ya n'aka Precious, ọ na-ajụzi m ajụjụ ma na-enye ya ọsịsa. Ndewonu ụmụ Igbo. Daalụ nne. Gịnị bụ ezigbo aha gị nne na nnazụ? Ezigbo aha m bụ Okechukwu, Ukeje Okechukwu, Edward bụ afọ Igbo gị. Afa mmiri Chukwu. Afọ eji nye gị mmiri Chukwu. Mmiri Chukwu baptizim. Ọ dị mma. Ama m na isi na ezinụlọ ebe ndị na-efe Chukwu ọfụma. Kedu abịa na Abia steeti? Kedu mpaghara ebe isi? Awụ m onye Item, oke Item dị na Abia steeti. Amụkwara m n'ime Methodist Church. Awụ m nwa nke atọ ya na nwa nwoke nke atọ na mmadụ asatọ. Nne m mụrụ nna m. Nne gị mụrụ nna gị? Ọ dị mma. Kedu ka ntolite gị dị? Chere ihe akwụkwọ akọdo nne m mụrụ o mere dịka onye ọzọ mụrụ nwa. Onweghị o mere. Sabụ nwa nke atọ nne m mụrụ na mmadụ asatọ. Ọ dị mma. Kedu onye mụsịrị ụmụ asatọ nwere ihe ọzọ ọ na-achọzi? Mana ọ na-achọ mkpụrụ ọkụrụ ka ọ mịtawa ihe. Mkpụrụ onye mụrụ ụmụ asatọ ọ ka na-akwado ịmụ nwa ọzọ? Mba, na ọ na-achọzi ka anyị gazie agba mbọ gbata ihe ya na-ewetezi na-eteki ịmara ahazi ya na-elekọta ya anya. Otu o si na dị, ihe m chọrọ bụ ka m jụzie gị ke ka ntolite gị dị. Ntolite m tabara akpụ obere n'ihi na onwe mgbe nna m ji too den onwe ebe o rukwara ojizi mgbe e mere ya ritaya. Ihe anaghị abata ka o si abata, mana ha zikwara anyị ịhụnanya zụọkwa ya otu ekwesịrị isi zụọ anyị n'ime Chineke. Onwe ka ndị Methodist si ekwu ya, site n'inye aka nke Chineke anyị ga-eme otu a. Ha mere ihe niile ha kwesịrị imere ụmụ ha site n'inye aka nke Chineke. Ọ dị mma. Ka agụmakwụkwọ gị si dị? Ebidoro m na Chibueze Primary School, then si aga Zix Avenue Primary School, ha niile nọ n'Enugu. Then gaa Ọkụnanọ Boys Union Secondary School Ọkụnanọ, mana ejimara ya wụ Ọkụnanọ Boys, wee gaa IMT Enugu. Agụrụ m Business Admin and Management. Kezi ka isi wee kedu mgbe iji bido tiwe egwu anyị na-eti? Egwu bụ ihe nọ na m ga-asị na uche m nọ n'egwu, and nna m bụ onye nwere ọtụtụ egwu a na-ege ege. O nwere n'ụlọ ma amami ha na-akpọ LP n'Igbo ma kaseti, mana ngwongwo niile eji ege egwu o nwechara ya n'ụlọ. Mana ama m mgbe m bidoro wee m ga-asị na m bidoro uche m bidoro dịwa n'egwu, mana mgbe m nọ na secondary school mụ na ndị enyi m anyị bidoro na-elezi foreign films ndị ọcha mere, bido na-egekwa egwu. Uche anyị wee dịzie n'igwe egwu, mana nke m chụzuru ime bụ rap n'ihi na ụdolu m nwere m ga-eji ama m ihe m ga-eji agụọ ma nsị ka m ga gụọ agụọ. So otu o si dị ama m ka m ga-esi kọwaa. Eso m na ndị a mụrụ ndị bidoro n'afọ gụwa egwu, mana mgbe m na-eto uche m bịara dị n'egwu, m bido mụnwa dị egwu. Ọ dị mma. Kedu efere egwu izizi gụrụ maọbụ? Efere egwu izizi m kụrụ bụ nke m gụrụ Right and Wrong, na ọkwa na efere egwu a nke m nwere egwu izizi Chineke ji gọzie m nke bụ Obodo, mụ na m fichọrọ enyi m nwoke Clint the Drum. Aha m Ifule. Mgbe aha ya Ifule, ama m onye ọ chọrọ ka aha ya fuo. Ọ dị mma. Ịgụrụ amazimka, ihe ịgụrụ bụ otu esi maka ndị na-agba mbọ Business Administration and Marketing and Management. Ya bụ otu esi manage business ahụ. Kezi ka isi gụbazi egwu
ọ business egwu ka m na-eme na ama na-ejizi ego na-abata na dị egwu ọ ya bụ business ahụ ọ dị mma mgbe ị na-eto n'ụlọ ụka ị na-agụ egwu mba eso m na ndị kwaya eso m na ndị gụrụ egwu m gụrụ n'ụlọ ụka nke a na-agụ ma agawa inye onyinye onye ọbụla eguzoro ọta akụwa aka gụwazie mana ọ bụrụ butere anyị ka aka Chineke anyị dị mma ọ dị mma onye kere ụwa dị mma ọ dị mma mgbache ka anyị gaa Igbo Amaka ndị eji eje mba. Igbo bụ Igbo, ndewo na afa mbọ Nwaada Benita Adaeze Nzeribe. Asị m biko ka unu na-enene na-ekiri unu ndị ama ama nke Precious Ọkụchukwu Okafọ na-ewetara unu n'oge Igbo Amaka. Unu na-ekiri ya o ka Igbo ghara na Igbo Amaka ndị eji eje mba. Igbo Amaka ndị eji eje mba. ọ bụzie na-abịazie na ihe rap ị na-eme ka ezi ka maka anyị ma iji asụsụ Igbo ka ịnọkọtara bidio ya ka ọ bụ otu o si masị gị? m nọkọtara bidio ya mana m bidoro o nwee ihe ga-akpali mmụọ gị. bidoro with English mechaa asụtụ pidgin m hụ na ndị mmadụ the more attracted na ha like the pidgin because ha believe na ọmụ adịrị pidgin karịa mgbe m na-agụ English. Ndị mmadụ maka mma na mgbe m ka nọ ụlọ akwụkwọ m gụrụ egwu tinye ya Igbo m ji wee kọwaa ihe na-eme n'ụlọ akwụkwọ reaction ndị mmadụ ọ dị amazing. Onye nwere ihe mere o ji chọọ ịga n'ezinụlọ a maọbụ n'ezinụlọ ọzọ ọ mkpakọ ya na Chineke ya ọwụmụ a ga-abịasị ya ị ga-alụ nata onye Igbo mana ọ ka mma na ị nọ na-alụ onye Igbo maka o nwekwa ndị bụ ndị Igbo nne ha awụ ndị Igbo nwee ndị bụ ndị Igbo nna ha awụ ndị Igbo mana ihe mee ọ bụrụzia na onwe onye ebe ha ga-agbaga ha alaghachita n'ala Igbo mana onwe onye bụ Chineke ịmara nke ahụ ga-eme gị ya ọ gaziere gị. Onwe ndị bụ ndị Igbo nne ha bụ ndị Igbo ha anaghị asụ Igbo so olee enyemaka ha nyere ịhụ na Igbo na asụsụ Igbo ka nọkwa. Nwee ndị lụrụ ndị awụ ndị Igbo onye ahụ asụwa Igbo ụmụ ha na-asụ Igbo so amaghị m otu m ga-esite ya na-awụ na onye ọbụla ebe ọbụla obi gị gara gị gaa dị a ma ị gara for the money nna gị chọta the money ịgakwanụ maka ịhụnanya onye nwaanyị ga-anọnyere gị ga-enweta. Nna gwa gị ezi onye ọbụla ndị niile hụrụ n'ụlọ ụka ịma ihe mere ha ji onwe ndị bịara maka ọrụ nwe ndị bịara maka ego nwe ndị bịara maka visa ị gasị na onye ọbụla bịara ka ha gawa eluigwe mana ha ga-abụ abụ nyekwa onyinye mana n'obi ha ma ihe mere ha ji n'ọnụ ụlọ ụka. Ka Chineke mezie okwu. O meziela ya. Ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ tupu mmadụ na-etolite n'ihe ọbụla ọ na-eme ọ na-enwe onye ọ na-enejere anya maọbụ onye ya bụ kedu ibe na-akpọ mentor. Kedu onye ị na-enejere anya ka ị na-etolite bido dewe egwu? Otu onye m mana m gere egwu ya o metụ m n'obi wụfela maka otu o si akọ mana ihe niile ọ na-ekwu ihe ọbụla ọ hụrụ na-adịghị mma ebe ndị mmadụ nọ
ma ebe a na-emegide mmadụ ya okwuo ya, imejọkwa ya okwuo ya. Then nnọtụ wee gewezie mgbe nna m na-akpọkwa Ọsadebe ma Oliver De Coque, mana Fela m gere ọtụtụ egwu ya, o nyere m enough, o mere ka nghọta na ọ dị mma mmadụ ikwu mgbe ị na-ekwu ihe dị gị n'obi, o nwe ọtụtụ ndị na-emaghị ị na-ekwukwa obi ha. Ọ dị mma. Kedu obodo egwu a bugasịgoro? Na Naịjirịa o bugala m n'ọtụtụ obodo na Naịjirịa, bugakwa m ọtụtụ obodo n'Afrịka, agala m ma Ghana, gaa ma South Africa, o bugakwala m na Europe, agala m Italy, Austria, agala m Switzerland, gaa Germany, ekwebe ọzọ ncheta m ga-agwa gị. O bugakwala m na US, agala m ọtụtụ obodo na US, gakwa na UK, United Kingdom. Ọ dị mma. Ihe dịka ntụrụ ama m na-enwetacha ntụrụ ugo na ihe gbasara egwu anyị na-agụ, kedu ka obi si adị gị mgbe ọbụla ndị bụ ndị obodo ọzọ, ndị na-anaghị anụ ihe na-asụ na-egwu gị mana ha hụrụ egwu gị n'anya, ihe niile na-agụ bụ ihe na-amasị ha, ka obi si adị gị? Ọ na-eme m obi aṅụrị n'ihi na m hụ ebe ndị Igbo na-aṅụrị n'egwu m, ama m nọ ndị Igbo na ha na-anụ ihe m na-asụ. M hụkwa ebe ndị na-abụghị ndị Igbo na-aṅụrị n'egwu m, o nwere ka o si eme m, n'ihi na mma na onye a na-aghọta ihe ị na-asụ mana ọ hụrụ egwu gị n'anya, ya aga mụwa ihe ị gụrụ n'egwu ahụ. Agala m Kano gụọ egwu, ndị Awụsa juru ebe ihe a nọ na-akpọ mbụ megaro, mgbe m na-aza adị negaro, megaro. O nyere m obi aṅụrị na ndị Awụsa mụchara egwu ha na-agụ ya, m na-ele ya, ha na-agụ. Agakwala m Spain, m hụ onye ọcha ọ na-agụ egwu m niile, nwaanyị na di ya na-akpọ egwu m n'ụlọ moto, ihe niile ike egwu ya bido likewa dị egwu. Mgbe ọ nụrụ na m na-abịa, ha bịakwara ya bịa, onye ọcha bịa sị m ndewo, lela iwu onye Igbo, sị m mba na di ya wu onye Igbo. So anyị dum kelecha. Mgbe m bidoro na-agụ egwu, m hụ na ọ nọ n'ihu, ọ nọ na-agụ egwu m niile, nsị ma o nyere m obi aṅụrị. Ọ dị mma. Ụmụafọ Igbo bụ ndị Chukwu kere ọfụma, ụnụ fụrụ ka Chukwu si gọzie nwanne anyị nwoke, were olu ọma jaa ya mma, ọ jirikwana asụsụ Igbo wee na-agụ egwu ndị niile ọ na-agụpụta. O siri ike tupu ị ga-egwu ya ofe egwu ya na ị ga na asụsụ Igbo. O gosiri na ọ hụrụ asụsụ ya n'anya, o gosikwara na ọ na-agwa Chineke na o jefeghị ụzọ mgbe o kere ya wuru onye Igbo. Ọ ga-adịrị gị bụ onye Igbo na-ekiri m mma. Aha m bụ Precious Ọkụchukwu Okafọ, nke na-ewetara unu ndị amama. Igbo Amaka, ndị eji eje mba. Igbo kwenu, mụanụ, zụanụ, rienụ, mụanụ. Nkịta sị ka atụpụrụ ọgbụgbụ n'iro ma hapụrụ ọgụ ya na ndị mmụọ. Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa amagba. Igbo Amaka. Ama na ụbọchị eke ndị abụghị ya na ha agaghị azụ nke mmụọ, nke eji eme nke ka eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka. Igbo na-asụ n'olu ma akwa ụkwara bụrụ ofu. Ọ bụ ya ka ejiri sị na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Ebe nwata na-ebe akwa na-arụ aka, ọ bụ na nne ya nọ ya nna ya nọ ya. N'ezie, Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu. Ọ bụ ya kpatara anyị ji ewetara unu Igbo Amaka, ndị eji eje mba.
ama m na unu kiriri nwanne anyị nwoke na aka ọrịa na egwu ndị ọ na-akọpụtara anyị. Ọ ga-adịrị gị na mma. Anyị ka nwere ọtụtụ ajụjụ anyị ga-ajụ ya gbasara asụsụ Igbo, gbasara otu Igbo ga-esi wee gaa n'iru hapụ ibu ihe furu efu. Ọ ga-adịrị gị bụ nwafọ Igbo na-ekiri m mma. Abụ nwanne gị nwaanyị Precious Ọkụchukwu Okafọ. Nwanne m nwoke, ma ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ kedụzi ọ bụrụ na akpọ gị ugbu a ka ị bịachia ụmụ Igbo niile, ka ihe izizi ga-ebu ụzọ edozi n'ala Igbo nke pụgoro apụ ugbu a? ihe m ga-ebu ụzọ dozi ga-abụ ụlọ ọgwụ na ndị na-elekọta maka ahụike, maka ụmụ ọtụtụ ndị nọ n'ime obodo na-enwedị otu ha ga-esi nwee ọgwụ, na-enwe ọtụtụ ọrịa na-arịa ha. Onye mụrụ nne m ọ naghị ahụ ụzọ, ọ na-ahụbu ụzọ, so o nwere ike mgbe ekwesịrị ime ihe kwesịrị ime nwe ụlọ ọgwụ ga-elekọta ya anya, ọ nwekwana ego ịkpọrọ ya gaa ala bekee. Yọtara ihe mmiri. So ihe m ji na-ekwu ụlọ ọgwụ ahụike bara uru. Ọ dị mma na anyị nwere ahụ isi ike. Ọ ya ga-emekwanụ enye ndị mmadụ obi aṅụrị ime ihe ndị ọzọ. Nwere ike nwe ahụike ahụ na onye nwere ahụike ga-enwenụ ịnụ ọkụ n'obi ịhụkwa na akwalitere obodo mana ịtụle uche. Onwe arụ ga na-aya mmadụ, ọ ga-echedi uche ihe ọ na-eche ka ọ ga-esi gbake. So ọganiru obodo agbasa ya, ma nwanne ya ọ chọrọ ndụmọdụ ọ gbasa ya, maka ọ ga-arọ na-akwasa akwarịrị. Ọ dị m ka ahụ isi ike ọ ihe bara uru na ndị okenye, ụmụaka ma ndị agadi nwetara. Daalụ nne. O nwere otu jikọrọ ụnụ bụ ndị na-akụ egwu hip hop nke ndị Igbo kpọrọ egwu awantịrị? O nweghị otu jikọrọ anyị, mana m ga-asị na o nwere asụsụ jikọrọ anyị bụ Igbo. Asụsụ Igbo bụ ihe jikọrọ anyị, mana anyị na ịma ndị Igbo na-akwanyere onwe ha ugwu, inye nsọpụrụ tụ ndị tọrọ ha. So nwekwa ndị ga-ahụkwa ya ha abịakwa, ana m agụkwa egwu n'Igbo, aha m bụkwa na onye awụm onye otu a, anyị ekwuo. Nwekwa ndụmọdụ onwe ha anyị ga-ekwu, anyị ekwuo. Mana onwe ihe dịka njikọ ma otu jikọrọ anyị na-aga ezukọ bụ ndị na-agụ egwu n'Igbo. Ok, ọ dị mma. Ka isi akwalite ụmụ okorobịa ndị ọzọ ndị chọrọ ịdị ka gị? M na-akwalite ndị ọzọ na-agụ egwu n'Igbo chọkwara ịdị ka m n'otu m nwere ike n'ihi na m ga-eme olike m ha, m ga-ebuli olike m n'ihi na m ka na-agụkwa egwu. Nwanne m onye nke a na-akpọ nwa ọdụdụ lasbon, nke a na-akpọ lasbon na-agụkwa egwu. M ga-ewepụta egwu ya na ọtụtụ ndị m nyekwara aka ma mgbe ha ka na-etolitekwa n'ịgụ egwu, ma Flavor ma Fino ma ọtụtụ ndị ọzọ, ibu ndọ nka mmaitide na ọwụnụ nwa afọ Igbo. Mana enwe ọtụtụ ndị mmakwara m ji ụzọ m hụrụ nzikwa ha lekwa ka esi eme ya, bịa ka aga mee nke a, bịa ka aga mee nke ni. Ugbu a ha bụchakwa ndị ọzọ ndị Igbo ji aba, and ọtụtụ ndị ka na-ekulitekwa. So m na-eme ole m nwere ike, and nwekwa ndị ọzọ m na-akwadokwa ga-apụta. Ọ dị mma. Daalụ nne, Chukwu ga-agọzi gị n'ihi enyemaka ị na-enyere ụmụ okorobịa ndị ọzọ ndị na-ebilite n'egwu ọnụ na-akụ. Ọ bụrụ na ihe gbasara egwu a unu na-akụ ugbu a, ọ bụrụ na asị gị na o nwere ihe dịka ego a ga-ewepụta si nọọ iji kwalite, o nwere ihe dịka ya bụ ime nchọpụta ị ga-achọ ka ọ dị ya ka ndị Igbo mee ka ọ dị iji chọpụta ụmụ okorobịa ndị nwere akara aka ịgụ egwu a mana ha enweghị ego ha ga-eji kwalite ọnwa? Ọ bụrụ na enwe ndị kpọrọ gị oku ugbu a sị ka ị bịa nọrọ n'isi ledo ụdịrị ha anya, kedu ka ị ga-esi ebido ya? Ọ ga-adị m obi ụtọ ma enwee ihe dị otu ahụ, ịkwalite ndị Igbo uche ha dị n'ịgụ egwu. Mana onwe otu ihe ọ dị m ka
kwesịrị ka achọ otu a ga-esi kọwara ọtụtụ ndị ka ha kwenyere n'onwe ha. Onwe ndị ọ dịghị ha ka ha ga-emeli ihe onye a na-emeli, nwee ndị ọ dị ka ha ga-emeli, mana ime mmadụ ka ọ ghọta na onyinye ahụ Chineke nyere gị, ị ga-etinyeli ya were ya mee ihe ịbụrụ mmadụ echi. Ọ dị m ka ọ ga-enye aka even mgbe onye ahụ na-enweghị ike isonyere na ọgbakọ ahụ ma ọnọdụ ahụ e nwere iji kwalite ndị Igbo na-agụ egwu. Etikwana m ebe ọ dị m ka ihe m kwesịrị ime aga na ụlọ akwụkwọ akọwara ha ịgụ akwụkwọ bara uru. Gụọ akwụkwọ nna gị na nne gị ziri gị ka ị ga gụọ, mana onyinye ahụ Chineke nyere gị, akwụkwọ bụ nke izi. Akwụkwọ ga-emeghe na ụbụrụ gị, onwe ihe ị chọrọ ikwu gị kwuo ya, ndị mmadụ aghọta. Akwụkwọ ga-eme gị ịga amụma ịsụ Bekee. Mgbe ọbụla ị chọrọ ikwu okwu, ikwuo ihe n'Igbo, ị ga-ama ihe ọ pụtara na Bekee. Akwụkwọ ga-enyere gị aka ndị mba ụwa ọzọ, ị ga-akọwali onwe gị n'ihi na onwe ndị ga-asụ, ha ga-edeli. Akwụkwọ ga-eme gị gaa mara ede. Onwe ndị ha sụchaa Igbo gaa obi aṅụrị a na-akpa gị, ha dee ya ede, ga-aghọta ihe ha dere. Ha mụrụ Igbo, ha agụghị ya agụ, ha amụghị otu ekwesịrị ịmụ ya n'ụlọ akwụkwọ. M nọrọ n'ụdị ọnọdụ ahụ, ọ ga-anụ m ọkụ n'obi ka e nwee otu a ga-esi kọwara ha na ịga akwụkwọ ọ dị mkpa, marakwa na onyinye Chineke nyere gị, onwe ihe mere Chineke ji wee gọzie gị wite onyinye ahụ. Daalụ nne. Egwu ndị ekogoro kedu nke ka eme gị obi aṅụrị? Obodo edelugonu kacha eme m obi aṅụrị. Egwu izizi Chineke jiri gọzie m ugbu a ọkwa egwu ndị Igbo, ebe ọwụla ma ndị awụghị ndị Igbo, ọ na-enye ha obi aṅụrị. Nye ahụ egwu mbụ m gbara, Chineke ji wee si m tụrụ ugo gọzie m. Kedu ihe kpaliri mmụọ gị ji dee obodo edelugo? Edere m obodo edelugo mgbe onye mere m ji dee egwu a bụ Sonny Okosun. Mgbe ọ ka dị ndụ, o nwere egwu ya bụ Which Way Nigeria. M gere egwu ahụ nye m obi aṅụrị na mmadụ nwere ike. M gwara gị ụdị egwu nọ na-ege mgbe ahụ, m ga-ele egwu Fela. Mgbe m nụrụ Which Way Nigeria, ọ kpalitere mmụọ m ndị egwu. Even mgbe m nọ n'ụlọ akwụkwọ, m na-eji chorus Sonny Okosun agụ egwu rap obodo. M na-eji egwu ka ọ na-eme ngụcha rap, ndị students esorozi m gụọ Which Way Nigeria, Which Way to Go. Mana mgbe m chọziri ime recording, m wepụtazia ihe a ga-agụ, and onye dekwara na ihe ahụ chorus ahụ bụ enyi m nwoke Obinna Njọkụ, a na-akpọ Smarter Man, ọ na Abuja, mana ọ Clint gụrụ ya agụ. Mụnwa mee gụọ rap nọ n'elu ya. Ọ dị mma. Onwego ndị ọzọ ka gị na Clint gosiri, onwego ndị ọzọ gị na ha gụkọsịrị egwu dị iche? Ọtụtụ ndị mụ na ha gụkọrọ egwu nọkwa. Mụ na Flavor, onye na-eme ndị Igbo ji aba. Mụ na Flavor emeela. Mụ na Slow Dog. Mụ na nwanne m nke obere Hype MC. Mụ na Duncan Mighty. Mụ na kekwunye ọzọ. Ha dị ọtụtụ. Ransom, Bone Snack. Ha dị ọtụtụ. Mụ na ha emekọchala egwu. Mụ na Yo mere egwu. Mụ na Rugged Man, Too Short mekwara egwu. Ha dị ọtụtụ. Daalụ nne, n'ihi na anyị mana otu a gị na ha si emekọ na-ebutekwa nkwalite na ime mmadụ ka o kwenye n'onwe, maka na anyị ma na Igbo okorobịa kwenye n'onwe gị rinne, kwenyekwa n'asụsụ gị, bụrụkwa onye na-enyere ndị mmadụ aka, na-akwalitekwa ndị mmadụ na akara aka Chineke nyere ha bụ akara aka ịgụ egwu. Ihe anyị ji kpọ gị taa, mana ka anyị jekiri tukwu egwu gị maka agba ka na-ekiri ọkwa ahịa ka a na-azụ. Biko ịnụkwa egwu nke mere gị obi ụtọ, gị ga n'ahịa zụrụ ya, nwee ihe na-eme. Ọ dị mma. Otu a ka anyị si eme ya na oge ndị ama ama na oge Igbo Amaka. Abụ nwanne ụnụ nwanyị Precious Ọkụchukwu Okafọ, nke na-ewetara ụnụ ndị ama ama n'oge Igbo Amaka. Ọ bụrụ na ị na-elele m ugbu a, ịma na anya gị dị ebe o kwesịrị ịdị, n'ihi na nkata anyị na-akpọ bụ ihe gbasara gị bụ onye Igbo, bụ ihe gbasara gị bụ nwa afọ Igbo, bụ ihe gbasakwara ezinụlọ gị na otu asụsụ Igbo ga-esi weghara ịbụ ihe furu efu. Ka onye mụ na ya nọ taa bụ Maazị Nwanne.
ezigbo aha ya bụ Ukeje Okechukwu Edward. Igbo Amaka, ndị eji eje mba. Igbo Amaka, ndị eji eje mba. Mụa na-agafegodu mụa kọtọchiru, nwanne na-agafegodu nwanne kọtọchiru, anamachikwanụ ifulukwu eze m. Ndị banyị ka ekonume, afa mbụ Eoblis, da Igbo boy. Na-ekili nkwanụ ndị ama ama nke Precious Okuchukwu na-ewetala unu n'Igbo Amaka. Echezọkwana. Igbo Amaka, ndị eji eje mba. Bata ka anyị kọọ n'obi onye anyị bịara. Ya ji kpọgo okwu tata bụ na ndị oyibo bụrụ amụma na-asụ Igbo ga-abụ ihe furu efu. Ha leresiri anya wee hụ na ụfọdụ ndị ga-abụkwa ndị ọ ga-awe sụọ ọrụ Igbo. Ha si gị pụọ n'ịdị Igbo dike. Maọbụ ụfọdụ ndị ka ọ ga-awe hụ na ebe a na-eme isi maọbụ ebe a na-akpa isi maọbụ ebe ụmụaka gbakọrọ n'egwuregwu. Isi ụmụaka ndị ahụ kedu ha si gị biko na-eji ha asụsụ ahụ azụ ụmụ ha. Gị biko gabịakwala asụrụ ha asụsụ ahụ. Ọ bụrụ na nne na nna ụmụaka ahụ bụ ndị Igbo mana ha amaghị asụ ha na ha anụ. Achọrọ m ka inye ndị nne na nna na-ekiri anyị ndụmọdụ m ga-enye ndị nne na nna na-ekiri anyị na-anaghị ekwe ka ụmụ ha sụọ Igbo bụ na ụmụ gị nwere ebe ha si. Asụsụ ndị na-asụ ugbu a nwekwa na onwe ndị nwe ya. Ọ bụrụ na mma ihe mma ugbu a m gara iji Okechukwu wee na-eme ihe egwu m na-eme. Enweghị mgbe m bụ n'obi na m ga-abụ onye na-agụ egwu. M gara akwụkwọ buru n'obi na m ga-emecha rụwa ọrụ, mana nwee ihe ike dị na aha. Onye ọcha nụ Okechukwu ọ ga-ajụ m ihe ọ pụtara ma akọwara ya n'ihi na ọ maghị ihe ọ pụtara. Mana m sụọ ihe ọ ghọtara ọ ga-ajụ m ihe ọbụla. Mana ọ dị m ka onwe ihe dị na asụsụ, aha, ebe isi, maka ọ ya ga-akọwara ndị mmadụ. O nwere ihe m ga-eyi taa ọ bụrụ ụdị ihe ndị Igbo na-eyi. Ndị mmadụ ga-agwa gị na ha hụrụ ihe iyi n'anya na ole ihe unu na-eji ya eme ma ọ bụrụ ndị nọ na obodo ọzọ. Mana iyiri ihe ndị obodo ma iyiri jean, shirt, onye ha ihe ama, mana o nwere ka esi yirikwa n'ụdị gị. Ha jụọ gị ihe ọ pụtara, ha nwere ike ha chọọ ịzụrụ ya. Mana o nwee ihe obi ụtọ na-adị na ebe isi ị na-eme ka ndị mmadụ mara na obi dị gị ụtọ na ịbụ onye si ebe dị otu a. Daalụ nne. Kedu ihe ị hụrụ mgbe mmadụ onye Igbo ibe gị si gị gaa sụsụ n'Igbo n'akụkụ ya na ọ na-eme na ịdị Igbo tik? Kedu ihe ị hụrụ na dat ihe a na-asị na mmadụ dị Igbo tik? Ka eji ga-esi kọwa nwa. Mụnwa dịkwa Igbo tik o, and ọ na-enye m obi aṅụrị. Evu na olu m bụ olu awọ. Ọ na-enyekwa m obi aṅụrị. M na-agwa gị eziokwu n'ihi na ebe m si na-enye m obi ụtọ. Ama m mmadụ niile a ga-eche otu a m si eche. Ha ga-echekwana ka ndị ọzọ si eche. O nwere ndị mma na ihe ọbụla a na-emebi ihe ndị Igbo ha na-ebu ya n'isi ka nna ha wepụtara Igbo tribe. Onwe ndị ọtụtụ ndị ọ na-anụ ọkụ n'obi ihe ọbụla bụ ihe ndị Igbo. Onwe ndị Igbo ha na-eji ma ọjị akpagharị. Abịa na nzukọ ha sị mba ha a ga-aṅụnụ mmanya hapụ ịga ọfọ. Ọ na-akpa ha ọkụ n'obi, atụwa m ilu, yọtala. So onwe ndị na-ekwu ya ahụla m ọtụtụ ndị ga-eme ya dịka na iwe onye Igbo, enwekwa na ihe asụsụ gị ga-egbochi gị emela n'ụwa.
Flavor agala obodo niile ọ gara Igbo ka ọ na-agụ n'egwu. Agala m ebe m gara Igbo ka m na-agụ n'egwu. Fino na-aga nke ya, onye ọbụla na-aga asụsụ Igbo. Fino nke gụrụ ara ga-agba ndị ara lele nekwa ha chi iri m. Yọtala. So onwe ihe asụsụ gị ga-egbochi gị ihe ị chọrọ ịhụ ka ị ga-ahụ. Ichi ijikere ọfụma ị ga-ejikere ọfụma. Ị nwere ike igwe efe ndị ọcha ị ga-ejikere ọfụma. Onye lekwa gị anya ọ sị na ole ihe onye anyị. Ọsọkwa gị gaa sụọ bekee taa ruo echi. Ị bịakwa na bekee m ga-asụsa gị bekee mana ebu m Igbo n'isi n'ihi na ebe m si. And ọ na-enye m obi aṅụrị na o nwekwa ụmụnne m ndị ọzọ bụkwa Igbo n'isi. Ọ na-enye ha obi ụtọ mgbe ọbụla ha hụrụ nwa afọ ebe ọbụla ha hụrụ ya. Kedu mmemme ndị bunu na-eme na-akpọkọta ụmụ okoko item niile ọnụ? Enwe mmemme onye ọbụla n'item enwechara ọda ma okoko item nwa amaokwu item aka anụ item mana enwere mmemme onye ọbụla a na-eme mmemme ụbọchị ha mana Igbo iri ji onye ọbụla ma maka iri ji mana abịaza na ọtụtụ ebe enwezi emume ọ na-eme ha na-eme like ndị item ha na-eme emume anyị na-eme okoko dị enwecha mmọnwụ a na-ahụ nke anyị asị nwa afọ ama bụ aha mmọnwụ anyị bụ Udunkulu. Enwere achụmpụ nwee ọchị njuju nwee ọ dị ọtụtụ. Onwe nri a na-esi iche mbọsị ahụ? Enwe ọtụtụ nri a na-esi nke na-enye m obi aṅụrị m na-erite ya nke ọma bụ ji ya na anyị na-akpọ ya ihe ndori. Agwakọta ụmụ ururu akwụkwọ nri na-enyere ndụ aka ahazie ya gbam n'okini ịma n'ọkwa ihe dị ka ọkwa kwa aka nwee na nkwanụ mmiri pọmpụ a ga-ekute mmiri efere kwa aka eribebitin atawazie dị ji imegidela ugbu a ndị mmadụ ga-achị ịtawa ji mana onwe ihe o mere ji ọfụrụ na ha achị pụtawa agaghị ebidokwa waba ji n'ebe dị iche iche n'ala Igbo. Ị na-ewepụtakwa oge ma ama m na mgbagharị dị gị n'ahụ rinne na nke anyị jidekwuru gị ebe ahụ adịka ebe a nwụrụ ọkụkọ na-achị ifenifeni anwụrụ ya nwụtuo n'ala. Anọ m n'ụlọ m na ama m na mgbagharị na-adị gị rinne n'ahụ mana ọ bụrụ na emebe ụdịrị ha ị ka na-achọpụta ewepụtakwa obere oge gị na ndị ụmụnne gị ndị nọ n'ụlọ anọkọkwa? M na-ewepụta oge mana ọ naghị adịcha otu ọ dịbụ na mbụ. Ndị nwaanyị alụchala di ndị nwoke nọcha ebe ha nọ. Mgbe m mana ọ na-adịli mfe anyị nọkọta na-abụkarị mgbe ekeresimesi. Onye ọbụla eduru famili alọta ndị nwere ike mana ọwụ na onye ọbụla ga-alọtacha mana ị ga na ọtụtụ ndị nwere ike ịlọta anọkọ mana ọ bụrụ ma iri ji ma ebe na eriwe ji nna gị eme biznes mgbe ọbụla a na-eme mgbakọ ezinụlọ na-ezukọta bụ mgbe ndị mmadụ na-achọ ka ị bịa gụọrọ ha egwu andasị nwa afọ Igbo na nwa nke mmadụ ga-achụwa the money sa akwụkwọ m ụgwọ m aga mekwa then ga-agakwa hụtụkwa ya family gbagharịkwa mgbagharị ndị ọzọ nọ n'ime ya. Ọ dị mma. Ọ bụ eziokwu na Igbo enwere eze? M ga-asị n'Igbo enweghị eze. Kọwara anyị ihe eji m ga-asị na Igbo enweghị eze maka na enwere ọtụtụ ndị Igbo mgbe ụfọdụ ihe mụnwa chere nsogbu ọ dị m ka ndị Igbo na-enwe enwegodo otu onye ndị Igbo hụtara na onye agbaala mbọ ka emee ya eze ma ka ọ bụrụ onye Igbo niile kwesịrị ịdị na-anụ ntị. Ị ga-ahụ onye ga-abịa sị nwaanyị onye a ga-eji onye a bụ onye Anambra nwaanyị ọwụ onye Imo ma onye asị nwaanyị o ji wuru onye Imo nwaanyị ọwụ onye Enugu ma nwaanyị o ji ọ ga-awụ onye Abakaliki. Enwe ọtụtụ ihe onye ọbụla chọrọ ka ọ wụrụ ya nọ n'isi mana sensị anyị dị too much akọ na uche anyị ọ dị ss. So ị ga-ahụ ọ dị m ka isi mkpọ otu onye ọ dị m ka ọ bịara nso ịbụtụ onye Igbo niile na-ege ntị m ga-asị na Ojukwu mana ọ dị m ka mụnwa na-eche na-ekwukwa na otu eji m dị enwere ike ndị okenye a ga-ahụ ya otu ahụ m si ahụ ya onye mekwara na ya eze ọ dị m ka ebe Zik bụ onye Igbo niile nyere nsọpụrụ
Igbo niile kwadoro, Igbo niile hụrụ n'anya, mana o nwee ebube sokwa Ojukwu. Ọ dị m ka Ojukwu bịara ịnọ na eze ndị Igbo gburugburu, mana o nwee ndị nna ahụcha ha asị mba na onye mere ya eze ndị Igbo ọ na gburugburu. dịghị ugbu a ka ala Igbo niile agaghị ezukọ nwa na-ewepụta ofu onye ga-achị O nwere ike izukọ, mana o nwere ndị ga-aga n'ije ya mee ka akọwa ndị na-achịkwa n'obodo dị iche iche ezukọ were obi ha si oke ọ dị m ka ọnwa afọ a bụ onye nke awụ maka age. Ndị Yoruba nwe onye ọ ga-eme okwu ha n'otu ihe na Igbo Yoruba niile ga-ebele ha ga-akwanye ihe ahụ o kwuru. Ndị Awụsa nwere ya, mana ọ dị m ka Igbo enweghị. Ọ bụrụ na ọ dị m ka onwe onye ma aha onye ahụ ya kwuo. Onwe onye m ga-asị ugbu a n'okwuo ihe Igbo niile anị ya ntị sị na ọ wụ ihe onye a kwuru. Ọ dị mma. Kedu ihe iche nọ ihe a ga-emekwanụ ka ya ka m kwuru? Ọ dị m ka enwe ndị kwesịrị ịga njem a. Enwekwana ndị na-achị obodo niile jikọtara aka bụrụ obodo ndị Igbo bi na ya. Ọ dị m ekwesịrị inwe ndị ga-aga njem a, ewepụta ndị mmadụ, ewepụta otu onye amara na ahịa wụ onye Igbo. Ndị Anambra na-eme ya, mana ọ na Anambra, mana ị ga-ahụ onye ga-abịa sị gị na onye a bụ onye ga-ekwu ihe na Anambra niile gee ya ntị. Mana ị ga-abịa ịnụ na onwe onye nke a na obodo dị otu a na onye aka ha na-ege ntị, obodo dị otu onye aka ha na-ege ntị, obodo dị otu onye aka ha na-ege ntị. Mana ọ dị ka Igbo ekwesịrị inwe ihe dị otu a. Ọ dị mma. Achọrọ m ka nke mbụ ka ịyọọ ndị Igbo ka Fabia kwado ife anyị na-eme site n'isi ihe a ka m ji akwado ihe gbasara ego, maọbụ isi ka m tinye ngwaahịa m ebe a ka enwee ike ka ihe a hapụ ịpụ. Achọrọ m ka ịgwa ndị Igbo na-ekiri ngwa ha na-esi m gwa ha. Precious si ka m gwa unu na unu bịa ka a na-akwado ihe a ndị Igbo na-eme. Ngwa afịa ọwụ na ị na-azụ ahịa, ọwụ na ma ị na-azụ azụ ma ị na-ere ere, bịa ka ịbịa ebe a ịgwa ndị ụwa, a ga-enyere gị aka ka a gwa ha na ihe ị na-eme nekwa n'ego ole a na-ere ya, lekwa n'ebe a ga-enweta ngwa ahịa gị. Onwekwanụ ego nke ije, ọwụ na ịzụọla ahịa zụta nnukwu ego, ị nwere ike wepụta ụfọdụ ego were bịa kwado ha n'ihe a na-eme. Na ọ bụrụ na ọ na-eme gị obi ụtọ ma ọ naghị eme gị obi ụtọ, lemazie anya. O nwere ike onwe ọtụtụ ihe na-akpasu gị iwe na-agbakasị gị ahụ. Jiri nwayọọ na enyela onwe gị nsogbu. Jehova ga-enyere gị aka. Ihe niile a ga-agabiga na ndụ gị bụ ihe ọjọọ, mana ihe anyị na-ekwu ugbu a, wepụta ego ka anyị sọpọtụ ọnụ ihe a, ka anyị kwadonu ihe a ndị Igbo na-eme. Ọ dị mma. Gụtụrụ ndị Igbo egwu. Okwenwe egwu gị pụtara ọfụrụ. Egwu nke chọziri ka m gụọ. Nke bụ ya bụ nke bụ ọdụdụ nwa kịta. Gụọrọ anyị ọdụdụ egwu. Onwe egwu nke m gụrụ nke a na-akpọ Ise, nka ga-eme ihe onyonyo ya. Ise wekwanụ ma ndị Igbo ha na-ekpe ekpere ụmụ ha ekpere, ndị na-aga njem ga-agata ihe ya. Agbakwanụ m n'obi m sị ka m mee egwu m ga-eji kpere ụmụafọ Igbo ekpere, mana m ga-agụtụ raps nọ there small, then okay, ka m mee ya with the chorus. If you do good you go see good Ise. If you do bad you go see bad Ise. Ihe onye metarụ ka ọ ga-eburu no Ise. Ndị mmadụ na-ekwede na mbido asa ezigbote nwa afọ, aga m na-aga ọrụ n'ọfọ, Chineke ga-agọzi mgbe Eke, mgbe Orie na mgbe Afọ. Ise, ụmụ nwoke ga-akpata akụnụba panata, so that anyị na-adabata kọntena saa ya nabata. Ise, ogbu mma adịkwe ka mma gaa ya n'azụ. Ekpere mbụ ka afịa onye ọbụla na-azụ, so that anyị ga-aracha ụdara rachakwa kashu, maka na onye goro slippers ekwegokwachi ya nkwa shu. Abịa ịchọzi ịnụ otu egwu ahụ siri egwu, gị ga-zụrụ dị efere egwu akwa ihe a na-akpọ ya. Ọ dị mma. Biko achọrọ m ka na ofu nkeji ka anyị nweziri, kedu ndụmọdụ ga-enye ndị chọrọ dị ka gị, ndị chọrọ ịgụ egwu ma ndị onye ọbụla nwere onyinye ọbụla, kweta na onyinye gị ahụ na ị ga-ejili ya tinye ndị mmadụ ọchị n'ihu, mee ka obi dị ndị mmadụ mma, na-eche nche, na-ekpe ekpere nọ ihe Baịbụl na-akụziri anyị. Kwenyere na Chineke, ọ ga-eme ka olileanya gị, ọ ga-eme ka nrọ ahụ ị na-arọ
ka ọ bịa n'ihe ka ị bụrụ mmadụ echi ndị mmadụ ga na-asọpụrụ. Ekpere m bụ na ọ ga-agaziri onye ọbụla, gaziere nwoke, gaziere nwaanyị. Ise. Ọ ga-adịrị gị na mma. Daalụ ka anyị si wee kpọgo oku izu anyị. O gosiri ndị Igbo niile na ịhụrụ Igbo n'anya n'eziokwu. Maka onye a kpọrọ ọza bịa ịma na ọ chọrọ ka Igbo na-aga n'iru, ka asụsụ Igbo hapụ ifu. Ọ ga-adịrị gị na mma. Igbo niile ana m ekwuchitere ha ọnụ ha ka ha na-asị na ọ ga-adịrị gị na mma. Otu a ka anyị si wee weta nke izuụka n'isi njedebe. Onye anyị na ya kpara nkata bụ Maazị Raw. Ezigbo aha ya bụ Ukeje Okechukwu Edward. Ama m na obi dị gị ụtọ na otu anyị si kparịta nkata. Aha m bụ Oriakụ Precious Ọkụchukwu Okafọ. Gị nwa ihe ikiriri tata bụ ndị ama ama nke anyị wetara n'oge Igbo Amaka. Ọ ga-adịrị gị na mma. Nke ọ bụla ị na-emebi ihe ọma jide ka iji, maka onye a si arapụ ka o ji ịma na nke o ji abụrụ ihe ọma. Mana ihe ọ bụla ị na-emebi ihe ọma jidesie ya ike, n'ihi na ka ị na-eme ya Chukwu ga-agọzi gị. Ọ ga-adịrị nwa afọ Igbo ọbụla n'ebe ọbụla ị nọ na-agbasi mbọ ike, n'ihi na Jehova ga-eme ka ihe ọbụla bụ ihe ọma ị na-eme ka ọ bụrụ ihe a gọziri agọzi. Ka anyị hụ n'izu ụka ọzọ. Ka emesịanụ. Igbo kwenu, mụanụ, zụọnụ, rienụ, mụanụ. Nkịta sị ka atụpụrụ ya ọkpụkpụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ. Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa amagba. Igbo Amaka. Ama na ụbọchị eke ndị abụghị ya na ha agaghị azụ nke mmụọ. Nke eji eme nke ka eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka. Igbo na-asụ n'olu ma akwa ụkwara ọ bụrụ ofu. Ọ bụ ya ka ejiri sị na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Ebe nwata na-ebe akwa na-arụ aka, ọ bụ na nne ya nọ ya, nna ya nọ ya. N'ezie, Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu. Ọ bụ ya kpatara anyị ji ewetara unu Igbo Amaka. Ndị eji eje mba.